Soro m n'ife onyonyo ka ịfụ ka m si wee site ife nji wee mee ụka nya. Nwoke ike iji anụ ọbụla wee si ya bụ nri, mana anụ nke anyị eji wee sie tata bụ anụ ọkụ. Ka m gburichaziri ya, sakwa anya mmiri wee were etinye n'ime efere ka m wee tinye ngwa nri ndị ya emezie ka ọ dị ụtọ n'ọnụ. Na mbụ ihe izi ntiri ewu yabasị ya na ose nkwọrọ akwọ. Tikwenye yabasị nkịrịsị ya na ji akwala nke a na-akpọ jinja. Tikwenye ose ojii kọrị ya na ofife ụtọ nọ wee tikwe afịfịa taa kpagharịa ha ncha ọnụ. Ejezikwe ndọbịa n'igwe oyi iwe dịka otu elekere wee were ohere ahụ wee kwado ngwa nri ndị ọzọ meji wee si ya bụ nri. Ngwa bịazie ka anyị malitezi esi nri ahụ n'uju. Etinyeziri m ya bụ anụ n'ite wee were obele nnu wee fee nye n'elu. Eziokwu o nwere ihe ya eme ka ụtọ ghara ịba anụ ime maka na ifugodo etu esi wee kwadobe. Gịnị mere na ike sonyere m? Biko site n'ihe onyonyo nke a wee sonyere m, na-agbakwana m obi gị na ngalaba okwu. Mana nke kacha nke, biko metụrụ m aka ebe mgbasa ozi nke bụ share na ihu akwụkwọ wụkwanụ repost na TikTok. Ọ bụ na ihe m na-eme dị gị mma nke ukwuu, Facebook enyego ohere iji wee kwado m site n'inye m onyinye nke a na-akpọ subscription. Pinye aka n'ife edemede izizi ya afụ na ngalaba okwu m, ọ ya egosizikwa gị etu ihe esi wee kwado m ma ọ bụ na eche ịkwado m. Ngwa ka anyị malitezikwa isi nri anyị n'uju. Ị na-anya anụ eghe na mmiri eji wee sie atanachakwugo ya n'arụ. Inezi anya iwe dị ebe ahụ ngwa nri eji wee sie. Ewere m obere mmanụ ọpapa wee gbaa anya n'elu wee ghetuo ya obere. Ka na anụ ọkụkọ egetụla eghe obere adị aga m aga n'ọnụ. Ọ bụkwa na ị na-aya ọya abụba ga-ekwentị n'ihe onye ahụike igwe anyị. Esikwana na ọma nwasị ighe anụ ọkụkọ eghe. Ka m gụpụtachaziri ya bụ anụ, eweziri yabasị m biri ebi wee were gheghaa n'ime mmanụ ahụ. Ọ ghafụkwanye iwe dịka otu nkeji mara ife ka ụtọ ya wee baa n'ime mmanụ. Achara otu nkeji mara ife, awụnyezikwenye otu baala ya na ose wee kpagharịa anya wee ghafụkwa ya ka o ghetuo ọfụma. Wezikwere onye bụ oghere wee jekwadobe ngwa nri ndị ọzọ ndị m emebu one na mbụ. Ka ọ gachara ihe dịka nkeji isii, akpagharịzikwenye wee wezere anụ ọkụkọ ahụ ghebu na mbụ wee were wunye na ya, kpagharịkwa ya ọfụma wee gafee ka o sikọkwa ọnụ ihe dịka nkeji ịtọ. Ka ọ gachazikwere nkeji ịtọ, etiri nye kọrị afịfịa taa ya na ofife ụtọ nọ. Ọ bụ niile negidegwa iwe onyonyo wee lute ebe, biko dere m na ngalaba okwu jee kwu ịdị n'Igbo dị n'oyibo. Isonyegoro m ka ị ka na-eche eche, biko ngwa jee ka isonyere nkịta, ana m echekwa gị. Ngwa daalụ, afụgo nke isi wee sonyere m, Chukwu gọzie gị. Ka m nele anya, ọ bụ na ọ lọrọ oke ọlọrọ, ọ gbanyezikwenye obere mmiri wee kpagharịa anya obere, kpuchikwenye ka ọ sụkọọ ọnụ ihe dịka nkeji na-atọ. Ewezikwere m karọt m biri ebi wee wunye na ya, kpagharịa anya kpuchikwenye bite ka ọ sụkọọ ọnụ ihe dịka nkeji na-abọ. Etinyezikwenye ose mgbịrịmgba nke na-acha ndụ ndụ edo edo ya na mmanụ wee kpagharịa anya gafuzie ka o sikọọ ọnụ ihe dịka otu nkeji wee gbanyụọrọ ya ọkụ. Ụmụnne m, ofe osikapa ọpụrụ iche eghekwana. Osikapa ya ejikwu wee lie eghekwugwo, ọ na-aba apụ ọkụ. Pelin na nghechata mmeji wee gbara ọgwụ nwa mkpi eghekwugwo. Ngwa na onye ọbụla kpụghite efere nso ma ọ bụrụ na ọ na-agaziri gị. Ọkwa ụdị nri ya ka ofu nwaanyị na ụmụ awụrụ richara. Ọ mara mgbe oyibo ji wee dapụ ya n'ọnụ, ife anụziri wu oriri kom ọlụlụ go. Ngwa ndị be anyị ka emesịa ndụ.